Igbo nwere nze mmụọ ọzọ anyị ekelekwa unu. Anyị na-asị ka ọmaka meela anyị n'ihi na okwu nke anyị ji wee bịa n'ụbọchị taata. Ndị Igbo na-asị na agba mbụ ọtụ n'ogwe, agba abụọ ọtụ n'ogwe, ọpụzi ogwe ka a pịrị atụ. Ndị Igbo na-asị na a na-anọbụ onye ụjọ wee na-alụ debike aka. Ụmụ Igbo, tụtụrụ tinye n'ọkụ, tụtụrụ tinye n'ọnụ, ekweghị ka ọkụ ju eju. Igbo na-asị na obiri a maara onye kere ya anaghị atụ ofe. Ụmụ Igbo, ka anyị cheta na ahụ ogbenye na-ebi ọgaranya ọ dịka ọ bịara arịrịọ. Mgbe Igbo anyị na-asị ka ọmaka mere anyị ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntị. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, biko anyị na-arịọ ka unu soro anyị mee ka ozi a gbasaa, maka na ọ bụ ugwu eze. Ka emesịa.